ndị ọnụrụ n'okwu n'ụzọ dị iche iche n'otu ndọrọndọrọ ọchịchị Agba bụ ndị gara n'ihu wee kọwaa anya bụ ntụrụugo otu ndọrọndọrọ ọchịchị Agba nwetara nso nso a bụ barrister Ezeokenwa n'ụlọ ikpe Supreme Court dịka nnukwute ihe nwetara site na agbammbọ ọkachasị n'usoro ọchịchị onye kwuo uche ya nke ala Naịjirịa eji wee jebe ije ya. Nke a bụkwazi nke ha kwuru n'isi ọdụ nke ya bụ otu ndọrọndọrọ ọchịchị nke dị n'Awka ma bụrụkwazị na mmemme bụ nke eji wee nabata n'ụzọ pụrụ iche barrister Ezeokenwa site n'aka ndị nke nọ na ya bụ otu ndọrọndọrọ ọchịchị. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Mme nnabata ahụ bụ nke dọtara onye bụbugoro osote aka na-achị steeti a bụ Chief Emeka Soludo, onye nnọchite anya okpuru ọchịchị Ihiala n'ụlọ omebe iwu nke etiti bụ Right Honorable Pascal Agbodike, onye Deputy Speaker n'ụlọ omebe iwu nke steeti a Right Honorable Chukwuma Okoye, onye Kọmishọna na-afụ maka omenala ihe ngosi nakwazi ejije bụ Comrade Don Onyenji, onye isi oche APGA na steeti a Chief Ifeatu Obi Okoye, onye National Convener otu Solution Marshals Comrade Celestin Anere nakwazi onye nchịkọba Solution Marshals na steeti a bụ Chief Titus Akpudo. Oge ọ nọ na-agwa ndị nta akụkọ okwu, onye Senior Special Assistant nyegara Gọvanọ Chukwuma Soludo n'ebe gbasatara nchekwa bụ Maazị Chiejina Obieze toro onye National Leader nke otu APGA bụ Ọkammụta Chukwuma Soludo, onye National Chairman bụ Barrister Ezeokenwa nakwazi ndị otu APGA niile maka ịdị uchu ha nakwazi nkwado ha kwadoro otu pati ahụ mgbe ihe mfiarụ dabidoro ha ma kwukwezie na ndị Anambra bụ ndị ga-aga n'iru na-akwado otu pati APGA n'ihi na APGA egosigo steeti a ihe bụ ezi ọchịchị.